Ewo. Ogo nwoke no kwa ya o. Ogo no kwa ya. Onye na-ekwu. Omo. Eh. Anyị na-aga akọmọniti. Okay. Anyị na-aga meeting. Anyị na-aga. Ah ya no. Oche dịkwa ya. Adu m nke oche. Sị m nke oche. Ya maka ogo nwoke no kwa ya. No ya. Agala m akwamozu. Okay. Ihe ndara ụka m gwere cheki m iwe. Ebe desịrị ọdozi. Cheki gonozi. Akwụkwọ cheki ndesịrị na ebe na-edesi mbata ahụ ozi mi. Cheki nwa nke ego adịghị na ya. Makwasa onwe ya egodo. Egodo ya mara. Maka na ị na-ama ego ka inye Adakụ na Joe ma ụjụ ka iji were cheki m. Ị na-ekwu okwu cheki, a na-agwa gị okwu na nwa gị nwaanyị Adakụ nọ Lagos na-atagbu onwe ya n'afọ. Ị na-akọ akụkọ cheki. Na-ekwu okwu chepụtara okwu Adakụ maka mgbe ọ na-achọ ịnụ di ya nwe ihe emekwa ka ha fee na goju. Na-eji aga ọgụgụ akwụkwọ n'obodo Igbo tụpụcha ego niile ntụpụrụ ya nata maka na ọ maghachi Igbo ka o ji nweta ọrụ Awụsa asụ Awụsa nwere ọrụ Yoruba asụ Yoruba nweta ọrụ Joe wuru nwaanyị Igbo amaghachi Igbo ọgụ mụrụ fa ọbalago kafawo aka na-ejikwa Adakụ na Joe agwa ha na-abịa ejikwa agwa ha eyikwa agwa nwaanyị Adakụ ikwerego n'ọcha Adakụ ikwerego ụmụnna dị anụkwu ya afọ nke oyi m na-ọcha nwere ike iyi m na-ọcha mana oyi m na-agba ọ bụghị aka nchem ọgụ mma ibe isi butakwu ihe Joe dị oji edumoji agwa eyi agwa m ọ na-agwa ka eji achị nwanne iri nna ụmụnna dị anụ onu a mma akpa ụmụnna kọwaa ka iji ijere nkwụjere che mere na ụmụnna dị anụkwu onu ọ bụrụ nke nna nke dị ha njọ ọ bụrụ nke nne mụ na chefu na ogo mụrụ ya kpọrọ ụmụnna ka ọnwado njọ ọ bụrụ nke nne ụmụnna nụ ya achọkwu m ụmụnna nụ ya nwa ha nwaanyị na-ata afọ ebe ọ na eji eje kpanata ya eje eji ka arịrị ogo mụrụ ya nne Adakụ ogo mụrụ nweghị ibe na-emenụ ogo mụrụ ya nkedo njọ ọ bụrụ nke nne nkedo ụmụ ọ bụrụ nke nna ọgụ ma ibe isi mụta ha ekwere m ekwe ọgụ mụrụ ba mụrụ Adakụ na Joe ọdụ na njọba ọ nke nne ka ọ na-aja ahụ ọdụba mma ọ bụrụ nke nna ibe nwasị ya ogono ibe na ha m nzukọ na-eje n'ụtụtụ ị na-achọ cheki akwụkwọ cheki ego adọ orusi ebe ego dị ya ị na-achọrọ ibe ego adọ na ego nọ ịkwara ụmụ nwoke ma nsogbu adọ